Imitation Prophets abawo ba umelu wa patrana nyale ndi abekwozo emozo ndi na mo kandule pekpere ime mistake bata n'ụlọ ha ebido buwara ga amụma ke ya geburugo bonka Angel Michael Iscaria Holy Angel Gabriel Iscaria Holy Angel Michael Iscaria okwamuma kurumiri dore tido kurumiri dore tido okwamuma mi dore tido mi dore tido okwamuma ndị na-amụ kandụl ekpekpere ahụrụ nwaanyị nke ya mebiri nwaanyị nke na-achọ mkpụrụ afọ akpọrọ nwaanyị bata na mmiri nke a mere na waterside Aba asa nwaanyị mụwa yellow candle ọmụ yellow candle onweghị nwa asị nwaanyị mụwa yellow candle ọmụ yellow candle onweghị nwa o agbakpọrọ ya mụwa red candle the woman and why omegi nwa I see the woman and 1 minute saw the woman and 1 minute saw omegi nwa akpawa ibatana mirio nkamere na titi abale nkame kuna by 12 midnight waterside nkedi na laba nwanya aluwodi di ama no na gebende ekpere eremba kpọrọ ya batana miri ka ekpekpere ka o nweta nwa onye amụma si na ya ga-asa ya arụ asa nwaanyị mmadụ arụ n'ebe ahụ ịma na onye amụma agbara the woman ọtọ ebe a na-asa ya arụ ka o nweta nwa ihe a bụ okwu amụma ụgha nle ihe a bụ okwu ndị otu ekpere asa the woman ahụ n'ebe ahụ obido bụtụwara ya asụsụ na-esi na Jehova bịa ka mkpọrọ otu a si asụ asụsụ Angel Michael Iscaria Angel Gabriel Iscaria Holy Angel Michael Shenjara Holy Miri dore tido Okwamuma Miri dore tido Okwamuma ki patano lo ha ebido buwara amụma ịma amụma ke ya na-eburu gị ọ bụ nwanne gị nke chọrọ iburu egbu nwunye dị gị nke chọrọ ịchụpụ gị ihe a bụ okwu amụma ụgha ọmụ dị n'ụzọ gị nwanna ị ga-eme ekpere abalị 7 ashị ekwensu etiela ọmụ n'ụzọ shera ị ga-eme ekpere abalị 6 erileri aṅụla aṅụ shendara pafandara ihe a bụ okwu amụma ụgha ime mistake kwenyere ya ewere m ọjọọ nyere gị ọnwụ n'ụzọ ibe onye nke lara ala nwanne m wee bụ aka na kandụl otu a ka ọ dị imitation pastors ndị na-aṅụ kokin ekpe ekpere ya ebe a na-agbasa ozi ọma ebido kpeghara gị ekpere aga na-asụ ọta ṅụcha kokin abịaze n'ebe ụmụ na-anọle ebido sụara ya asụsụ na-esi na Jehova bịa ebiede ha ka isi ka ịda ọ bụrụ na ịjụ ịda n'elu ụwa ha gaji akpobi ha fada gị n'ebe ahụ ha ghọzi onye mere akụ ashị ihe bụ imitation pastor imitation pastor bakwala ụba Angel Michael Iscaria Holy Angel Gabriel Iscaria Angel Michael Iscaria Holy Angel Gabriel Iscaria Okwamuma Kurumiri dore tido Okwamuma Kurumiri dore tido Okwamuma
abakwa n'ọba ndị na-agụ egwu Felix mabreba gbachi ya nkịtị otu awuleji mmepụ ọnụ m were ya gọwa everywhere ịnụ egwu ha isi na Felix akụkwala ọzọ ị gaghị ama na ọ bụghị Felix na-akụ ọ bụ imitation singers na-akụ mgbachi ya nkịtị otu awuleji chai ihe a bụ imitation singers lee okwu amụma ụgha jọrọ njọ okwu amụma ụgha jọrọ njọ n'elu ụwa okwu amụma ụgha na-atụ m egwu aga m emebe ha Angel Michael is coming Angel Gabriel is coming Holy Angel Gabriel is coming Angel Michael is coming Angel Gabriel